ó já mi lára jẹ. Will you keep quiet? Bịa. Ọ bụrụ nwa maazị Obi Degudi ya. Ọmụ. Orukwu na nke dị ekene mmadụ ekene. Ọ ga-agara su. Ha, onye aka isi ekene mmadụ. Anyị toweziri ọgba. Ekene ka aka ijikwa na ekene ke ma ọga. Otu aka isi ekene mmadụ. So gbadoro. Child, there is God. Badawan. Joe Bibo Israel. Apostle, we hear of this. Oh. Hey. Chibo no fancy I go to tell him biscuit. Wa wo fun Oh, boy, na boy. Bian, boy. That is one. Cheren. Kedim na na. Okay, Dibia. Nwa maazị Obi Degudi. Gịnị bụ kwene that small boy? Chibo no to. Nwatakịrị na-enwere nsogbu. Mba mana gekwenụ enekwa anya na nke na anya ọ nwụkwuru ọkwa nwuchie ka ọ nwụrụ. Ọ nwụkwara nwuchie. Ọ nwụrụ ọnwụchie. Keke na nwụrụ ọnwụchie. Ọ nwụrụ ọnwụchie. Ịdị shọrọ blọg magburu nwa. Gburu gị na anụmebi mmadụ. Ọgụ agburu onye ahụ. Ọgụ a. Na nsị na ọ nwụrụ ọnwụchie. Eze dibịa nne enyo enyo. Ị na-enyo enyo na gị. Na gịnịzi? Na nsị na mmadụ nwụrụ ọnwụchie. Ọ na-abụghị ugburu. Nwa ka dị 13 years old be 15 years kiss no nwụrụ. Gịnị wee mezie? Ọga. Ọ ya bụzi m na gị. Ọ ya bụzi m na gị. Nsogbu adịrọ. Mmedobe ebe ndobere ibe gị. Oh, Mumu, not too much.